otu onye n'ime ndị na-azụ afịa na Ọnịcha main market apụtagokwanụ wee kọwaa ife bụ iwe faji wee na-eme ngagharị iwe. Ọ sịkwa na nke ikpeazụ na ọ bụrụzikwa na Ọnịcha main market gafa ya eme nke echi n'ọkwa n'Ọka na Anambra steeti n'ọfịs Charị Nwa Mgbafọ n'ọkwa ebe a kafa ya eburuzi nya bụ ife wee jebe kafa na Charị Nwa Mgbafọ ihu na ihu nya ka Charị Nwa Mgbafọ gwazie fanye ihu na ihu fanwa gwakwa Charị Nwa Mgbafọ ife fa chọrọ ka e esi wee mere fanye ihu na ihu n'udo ma n'udo ka ya ekwekwa n'aka na nke ikpeazụ a. Hey, ife nwere jirigokwanụ nke nnukwu wee bụ na onye unu fụrụ ebe a na wee na-akọwa na ya hapụrụ fe otu ụbọchị unu nụrụ egwu na-ewu kịta nọ si hapụrụ anyị otu mbọchị hapụrụ anyị otu mbọchị hapụrụ anyị otu mbọchị n'okwu ya bụ nke na-ewu na nke ikpeazụ na ife kpatara fa ji wee pụta na-eme ngagharị iwe afọ n'obu na Charị Nwa Mgbafọ gbachiri chọpụ fa wee sị na ife ọghụ bụ na fa azụ ha afịa mbọsị Monde fa ji emesi tatuo maka Nnamdi Kanu na Charị Nwa Mgbafọ na ọ na-abịa kpochi chọpụ fa na ahapụgo Nnamdi Kanu na ya ahapụ Nnamdi Kanu n'onye abụ na fa akwụsị nya bụ sitatuo na ọ bụ na ahapụghị Nnamdi Kanu na efuru nya bụ Monde na ya hapụrụ fa nya bụ otu ụbọchị nọọ maka Nnamdi Kanu ka fa ji wee debe sitatuo ma Monde. Hey, bịakwanụ n'otu birigokwanụ ụfọdụ nọ na kọmentị wee na-asị Charị Nwa Mgbafọ ka fa na-eje n'Ọka. Hey, na fa amakwa moto onye Charị Nwa Mgbafọ bupụtara ndị sekuriti maka ife anụnwa na fa jekwa gụọ n'izu melụ na Jenụwarị 10 and 8 2026 a ka fa fụso moto Charị Nwa Mgbafọ bunyere ndị ọrụ uwe ojii na ndị ọrụ agha na ndị ọrụ nchekwa nya ndị o binyere moto ka nkụ n'ọkwa maka ife a ka o ji wee bupụta moto niile na unu nekwa anya unu afụ na ntọrị mmadụ ahazikwa egwu na ọdụ unu ka ogene ka Charị Nwa Mgbafọ ji wee bupụta moto niile ahụ na unu mekata wee chọrọkwa Charị Nwa Mgbafọ wee ruo Ọka. Hey, na unu na ya etinyekwa ọkpa n'otu trauza. Ụfọdụ unu wee na-asị onu na-amụghị na Charị Nwa Mgbafọ bụ mmụọ na-etiri onwe ya tụtụ ga-aga anụ nganga mpi na mgbe fanọ wee mara na Charị Nwa Mgbafọ bụ anụ nwere ajọ obi bụ mgbe ahụ Charị Nwa Mgbafọ na-eme kampen wee jee n'ọba Anambra steeti ndị ọba wee sekpuru ana ma ndị na-anụ nwaanyị ma ndị tọrọ Charị Nwa Mgbafọ ma ndị fani ya bụ ọgbọ ma ndị ọ tọrọ ma ndị tọrọ ya ma oke ma ogbere onye ọbụla sekpuru ana na-ayị ya biko na ya gbaala akwa na ya gbaala akwa na onwe ife akwa ma enya gbaalụ na ewere aka ekpe tie nwata ife ewere aka nri dọkpụta ya na Charị Nwa Mgbafọ atụpụghịkwa ọrụfe ọnụ ife ọgwalụfe ebe ahụ bụ na ya kwuo n'ihe kwugokwa n'okwu mgbọsị akafa na wee mara na Charị Nwa Mgbafọ na ọ bụpụkwa na ọ ha alacharụkwa na okwukwa o mezughị ife ahụ okwu na enwekwa ife a na-akọ na ọ na-afụrụ sitatuoma na Charị Nwa Mgbafọ kwadoro ya akwado na nke ikpeazụ a. Hey, femfụkwa na kọmentị ka m goro unu ka unu wee gee ife onye akwa afụkwa ebe m ngụchara ife ndị mmadụ dere na kọmentị ti ụfọdụ na-asị m na m mara ka m si ekwu okwu na mwọchi ọnụ ọ na-abụ m agụzi n'alụ unu ebumnobi ndị mmadụ ka nke ọrụ unu ife merụ ka ka ya esi wee tozie alụ onye ya kọmentị onye ya ekwu okwu ka o ya esi wee kwu ọkwa ka m ji agụrụ unu ife ndị mmadụ dere na kọmentị ngụta nke oke agụta m nke oye ihe wee jekọọ ọfa na abụọ ọnụ wee tụọ n'alụ marụ nke ka mma ọdụ unu ka ndị ajọ Ọka jee fụ Charị Nwa Mgbafọ ụfọdụ na-atịfa na fa ruo kedu ife fa bịara ịgwa Charị Nwa Mgbafọ na fa bịara ịgwa ya na fa ya azụ afịa Monde ka fa bịara ịgwa ya na fa ya azụ afịa Monde. Hey, Charị Nwa Mgbafọ bụkwa onye obi akpọ obi ya etikpuru ike obi ya ebukwa ebe anụnwa akwa ọkụkọ nọ ka nnọ wee mara tintu o ji wee kpụrụ akwa ọkụkọ kpụrụ eke hit kpụrụ onye eze Jizọs fada odiment kpụkọrọ ndị a ka nnọ wee mara na Charị Nwa Mgbafọ ọkwa anụ nganga mpi na mgbe anụnwa ọ na-eme kampen ya na ndị ya na ya na-azọ ndọrọ ndọrọ ọchịchị na-apịrị ya ka nnọma na nwoke o sikworo ike obi ya ahụ akụghị akụ obi ya ebukwa mkpume. Hey, ọkwa nke nnọtị ka m wetara unu ka unu ga-ekwa ife ndị na-azụ afịa na main market kwuru wee gezie egwu a na-agụzikwa na nke ikpeazụ a na ife a na-agụzikwa bụ hapụrụ anyị Nnamdi Kanu hapụrụ anyị Nnamdi Kanu. Egwu ọzọkwa na-ewu kịta bụ nye anyị otu mbọsị nye anyị otu mbọsị nye anyị otu mbọsị chiakwanụ vidio ka Charị Nwa Mgbafọ fịa ka ọ marụkwa na echi niile na ya na ndị Ọnịcha main market ya etinyekwa ọkpa n'otu akwa. otu birigokwanụ. Contracted
the necessary authorities meeting ka anyị na-eje anyị ga-eburukwa ya jebe ọka ozugbo maka mmadụ nwe obodo ewu na-ata anyị ga-ebuli ya jee ka anyị na nwanne anyị nwoke bụ gọvanọ Soludo gaa ka anyị nwalụ ihe anyị eme abana wee sie nri nwanne anyị nwoke eji obi adịla anyị mma